Nna m ukwu ya ana m ekene gị. O nwere ihe m chọrọ ịjụ. Ịma na ị na-anya n'ala Igbo taa, ọ dị ka ihe gbasara Igbo Unity and Heritage na-amasị anyị. Dịka nri bụ ebe ọfọ ndị Igbo si. Achọrọ ka m mara uru nri ike ịdọ m na-eme gbasara i-preserve na i-promote Igbo Heritage and Unity. Daalụ nna. Ị na-anya ihe mere ụnyaahụ, anyị nri be rest assured na nri ama m compromise ife ọbụla gbasara Igbo culture and tradition. Ọ fịakwala arụ asụkwụ na adịrị ili eme ngene afọdụ 10 ọ dịba n'ọfụ, mana anyị ma na Igbo ga-emeche jikọ ọnụ n'ọkwa n'ife butere mkpasasị ha. And ka anyị bido n'oge preach we n'ọkwanụ nri bụ ka wee isi Igbo anaghị emeli ya politics. Ọ bụrụ na ofu kọmuniti bịa nwee nnekwu ego a sị na ha echetego n'ọfanwa bụ isi Igbo, ọ dịka ọ na-ebute mkpasasị a na-akwa na-anụrụ ya ọgụ. Maka ndị na-agụ Baịbụl, ọkwụ na-agụgolu ka one of the wisest kings na-akpọ King Solomon, ka ụmụ nwaanyị na-agbapụta wee dute nwa nke si nọ nke nke si nọ nke si oke nsogbu adụrụ na ya ekele na ya nwanne nwa ụzọ na-abụ nke ọzọ sisi wari anya ọndị sisi awari na nwa tonyite ọndị dị ife ahụ ịma mfe ebe anyị na-azọ isi Igbo na anyị nwa no. Unu ajụgo onwe unu kedu ihe anthropologist nri remains the most researched community kingdom. Do you know why? Not because of likeness or to poke holes in our stories. I went off telling Andy, I got daily how many years father. Here they go and Google it, go and read about it. Just telling Andy, I got that daily. So what if I now? So unity of Igbos is still in the hands of Igbos. As soon as we still go back and embrace the truth, na ebe Igbo bido ka ka anyị si wee tụọ alụ ka Igbo dịka ọnụ jikọ ọnụ. Ọ dị mma. Onye eze, recent video ka ebe gara echiri ọba, people bịa na-ekwu na social media na ọba bụ ndị Benin ya na even ihe ha ji wee na-achịcha ọba dị ihe ajịcha n'aka bụ ka authority ha na ọ bụ ndị Benin na ọ Benin, that the Benin influence stretch towards this side. Mana anyị nwa makwa, some of us makwa na anyị bụ na-aga akwụkwọ na the kingdom emega exist for more than 500 years before enwewe ụmụ ihe small kingdoms ha. So ka ihe nwere ike ịgwa those people maka na ndị lot of youth ama ihe a na-akọ. We need to be enlightened more, sir. Ihe ha kwu nwetụlụ make it sense maka nke ahụ bụ ihe ọfụ. Achọrọ m ka ịghọtakwa onye ọbụla kwuru ihe a dị right maka nke a dị ka ọ ihe ọfụ. Ka anyị na-achị ya godi nze na ọzọ title bido n'ala Igbo, bido na nri Igbo ọzọ title bido n'ala Igbo. Onye bụ the highest title onye Igbo ga-enwe. Then enwezie ntụfuazị after ọzọ na be anyị nwere nke a na-akpọ ntụfuazị. Other places nwere ike ikpe high chief. So imecha ya bụ ntụfuazị or the highest level one can get to in life. Then ọba na be anyị bụ for elites, like onye tolugo chọọ ime ometụka. Mgbe gboo onye chọrọ onye mere ọba na-arapụ biya oye for izu na abụọ 8 days. Iliche nri na ịnatakwa na-eli nri maka ọba bụ ili ọba bụ maka ji ihe eji eme odogwu mgba na ịnụ manyarị nne kọjuo ji jubeghị ndị mmadụ bịa lie. Onye bụ ọdụ okike a na-efu elephant trust. Now back to ihe ikwu. Enwezi some things I add in that could bring up those questions.
could bring up those questions. All the extra things happening in busy. And when there, some of us that were surprised to see those things. So only puli had draw, only criticize, or no, maybe not criticism, or only puni ha Dị the tụ. baka no dirokwa na Igbo the right. Okay. But Oba did na Igbo many years. And I'll Okay. be a Ili Oba. Okay. Dịka ijikọ aka mana ọbụla ajụkọ kwecha ịzagokwe something similar but anyị chọrọ ka ịgwaja anyị more about it ijikọ ijikọ ala Igbo ọnụ maka na nwere ka abịa some particular politicians bịara apụta obere ihe mee asị na ọ bụ ndị ebe a mere akpọ ndị ebe afa na ọ bụ ndị ebe a mere na ọ bụ ndị ebe a mere evere ndị ụkọchukwu ehela ofu onye zu ori asị na onye ebe a na ndị ebe a etu ha bụ etu a ka a si ezu ori mana onye ọbụ ọzọ zori akpọ onye ahụ afa na-aga afa mbụ Nnamdị nzu ori na asị na ọ bụ mụ Nnamdị mana onye ahụ si ebe ahụ nzu ori asị na ọ bụ ndị ebe a making it look like ndị ebe ahụ niile bụ ndị ori and whereas na anyị cha bụ ndị Igbo ka ị nwere ike ikwu adụmọdụ ga-enwe ike inye ndị na-eme udiri ha Onye niile ịkwụsị ozugbo maka na ọnya melụ anyị ji gbasasị ha. Eziokwu na Igbo gbasasịrị agbasasị mana ebe ọ bụla anyị nọ anyị na-keep our culture and tradition. Na ofu onye mere ihe ama mbụ ka ị ga-eji wee tagzie that community or that section. Onye ha na-emeli emeli ihe a bụ a plan and employ ịgbasasịkwa anyị further. For Igbos, inweta ihe a niile anyị chọrọ, anyị na-ede ichekọ ọnụ ka okwu anyị si. Ọmụrụ ka anyị ga-esi mmenwe onye nke onye esi ka saịdị a mee anya, onye esi saịdị ọzọ, ọma ngwụ. N'ọtụlụ anyị ekweta na anyị nche niile bụ ndị Igbo, na ọ nwere ọrụ eji mara anyị ncha niile. Ọ nwere ọrụ eji mara anyị. Ihe anọkọtasị na ofu onye ma mmadụ na-abụ mgbe ọ nataratasị ya. Ana m afụkwa ya. Ọ na-atakwu anya alụ. Maka enwere ndị ọ bụ iche. So the only solution and the only thing we need to condemn it collectively. And social media is a social media era. We need to understand that these tags are in different communities, or different states, or different areas. It needs to stop. It needs to stop as soon as possible.